onye na-egbu mma na mmiri na-adị ezere ụkwụ ya mana CY amaghị na onye chọrọ ịma mbụrụ ga-ebu ụzọ zọọ ihu eluigwe ya ka o ji wee manye mbụrụ n'ọma ahịa o wee kụọ nne ya n'isi koi o wee bụrụ na ọ bụ ewu ndị a onye atara ọkwụrụ ndị a ntị adịkwa. CY bụ nnukwu injinia ama ama a na-anụ aha anya n'ebe niile. Ọ na-eji aka ya esi ụlọ ma rụọ ya n'isi. Ihe mere o ji ewu ewu bụ na aka ọrụ ya amaka. Ụlọ ọ rụrụ na-anọte aka ọ na-akpachakwa n'anya were arụ ụlọ. Etu ọ sọrọ ikuku ya kuo ọ naghị ebi ụlọ ọ rụrụ aka ọjọọ. Ụlọ ya anaghị agbawa ma ya fọdụzie ihe mmiri. Ndị ọrụ goro ụlọ na-ekwusa ịdị mma ya n'obodo. Ọ bụrụ na ọ gwa gị na ọ bụ ụdị material ka ọ ga-eji wee gaa rụrụ gị ụlọ emela ya mgbagha maka na ọma nke bụ nke ọma nke ga-enye gị ihe a chọrọ. Ụlọ niile CY rụbere nwebeghị nke dara ada. Ọ bụ ibigide ya ebika ya ụmụ gị nwere ike kutuo ya rụzie nke ha chọrọ. Ike agwụnwala CY maka CY abụghị ezi ụmụaka. Nke abịanwala ịma na egbe nka nke abụghịzi nwa egbe. Nwoke na-arụ onye ọrụ wee kpọọ ya otu ụbọchị wee sị ya CY biko enwere ebe ị ga-arụrụ m ọrụ. CY ya sị nna anyị ukwu arụọla m ọrụ ọtụtụ afọ. Enwere ọtụtụ ụmụ okorobịa na-etolite etolite. Ị nwere ike gwa ha abụghịzi m ụmụaka. Ọ bụ eziokwu na agadi nwaanyị anaghị akarụ nka na egwu ọma agba mana ọ daa ada ugboro atọ agụ ihe ubu n'okpu ọnụ. Enwere m ọtụtụ ihe m na-emebu na-agaghị emenwuzi ugbu a. Ekpebiela m ile ezumike nka na agaghị m arụzi ọrụ ọzọ ka nlakwanụ leruo onwe m anya na ndụ a bụ ileru anya. Maneja elee ya anya si ya ghọtara m ebe ị na-aga ọ bụkwa n'etu o kwesịrị mana ịma na aka ọrụ gị amaka onwe ya oyiri n'obodo a. Achọọla m onye nwere ike ịrụrụ m ọrụ a mana ahụghị m. Ọ bụ gị ka obi m gwara bịa kpọọ. Enwebeghị onye aka siri ike hụrụ karịa gị. Ị bụkwanụ 1 million mana agaghị m agwa gị ma ihe na-abụghị obi gị. Agaghị m asịkwanụ gị ala na ezumike nka. Mba, ịgbaala mbọ etu ị kwesịrị isi agba mbọ. Nke fọrọ afọ fọziri ndị na-etolite etolite mana ọ bụ naanị arịrịọ ka m ji wee bịa. Biko na ọrụ m naanị nke a. Ịrụcha nke a ịlazi ezumike nka agaghịkwana m enye gị nsogbu ọzọ. CY elele anya elu kutuo wee sị ya nsogbu adịghị. Nrụcha nke a agaghị m arụzikwa ọzọ. Maneja sị ya nsogbu adịghị. CY ya hụ na ihe nwa ọkụkọ bụ mmiri achụ dị ya mkpa ofụma. O chee n'obi ya sị na ọ bụ na ya arụghị ụlọ a na obi nwere ike ọ gaghị adị maneja ya mma. Mgbe ahụ ọ bụrụ iwe dị n'obi ama ọdịnihu na ya achọghị ya. CY wee kwere etu a ka ha bọs wee kpebie. CY malite ọrụ mana oge ọrụ a na-achọ ịmalite CY wee kwuo n'obi ya arụọla m ọrụ ọtụtụ ebe dị iche iche enwebeghị onye kwuru okwu ọjọọ banyere ihe nrụ. Ụlọ ọrụ kwara nọ na nọte aka enweghị ihe ga-eme ya na nke a ga-abụ ụlọ ikpeazụ ya ga-arụ ya ga-agbanwe aka ka ya nwee ike nwechata ego ya ji wee laa nka na ọ bụzi etu ya si wee ndị nke mbụ ka anyị ga-esi wee gaa arụ nke a na ya rụcha ya enweghị onye ga-achọpụta na achọpụtagodu na a-gasị na ọ ga-abụ na ọka ala kpatara oji wee n'ụdị ya. CY wee malite ịrụ ụlọ. Ọ ga-ego blọkụ gago blọkụ bere ego. Blọkụ ogoro bụ ndị a na-enwe nwere enwere ike iji half bag kpụta 50 blọks. Ibisa blọkụ aka aja aghasịsị ya a na-apara blọkụ apara adọnye n'elu mọta. Etu a ka esi apa blọkụ na-edonya bụ ụlọ. Oge a ga-ama skafụ CY ekwe ka akpọpụ ya bụ blọkụ. Ọ gbakarị ala mara ihe o mee tupu edopụ ya bụ ụlọ na lintel. Abịa na rọdụ ebe a ga-etinye 12mm. CY mise 10mm na 8mm tiga ebe ahụ. O tinye 10mm abụọ tinye otu 8mm. Ọ ga-eme isi simenti ọ bụrụ ihe ga-agba 9 bucket of sand ọ gbaa ya 12. A ga-agba 12 bucket of concrete ọ gbaa ya 15. Ihe o ji eme ihe ndị a bụ ka ọ machata ego. Edo nwere ụlọ dochie ụlọ aga akụ ya akụ. Gbamgbam step tiles a ga-eji 4.5 gauge wee nụ ọ ga were 3.0 gauge. CY arụwara ihe arụchaa akpọchie ya pentie ya kpọchiri ka ichinye maneja sị ya nna m ukwu arụchara m ya bụ ụlọ. Maneja wee kelee ya sị ya daalụ maka mbọ gị niile ịgbara mbọ ofụma. CY ya chịpụ sị ya mba apụla. Ọ chịpụta ki ahụ chinye CY sị ya na nke a ka ya ji wee kelee ya n'ihe niile o mere ya na o ji nke a wee na-ele ya nka wee na-asị ya daalụ etu isi wee gba mbọ etu isi wee wepụta obi wee rụrụ m ọrụ na-ele n'anya n'azụ na kọmpanị agaghị echefu mbọ niile gbara ha. Mgbe CY nụrụ nke a anya mmiri eju ya anya. Ndị mmadụ eche na ọ bụ tears of joy. Ha amaghị na onye ya ihe ụkwụ ma ebe ọ na-afụ ya. O kelee maneja shiri ka ịkwaba n'ụlọ ya na ezinụlọ ya ebiri. O meghị ọnwa 6 ebe niile maliteghị inwe mmiri. Aja ikuku wee na-akpọ ụlọ ahụ aka ọjọọ. Mmiri jie CY na ezinụlọ ya chịrị obi n'aka. Apachikata na ụlọ ekwe mpash. Naanị ihe a ga-eme ụlọ ahụ wee meta ya bụ ifopụ ya bụ gbamgbam nkọgharịa ya. Abịa na wọọlụ ụfọdụ wọọlụ ekewasịchala nke na o nwere ike izegide mmadụ oge a na-atụ ya anya. Tankị mmiri bụ ihe buru ụzọ wee daa. Obere ikuku ka ozi nke na-eme kwakịrị. O wee bụrụ ihe CY ji aka ya wee kwetara onwe ya. Gee m ntị, ekwela ka otu ihe na-enweghị isi mebile gị ahụ iji ọtụtụ afọ wee wube. Ezie ha akakwa ego. Onye a na-ekiri ekiri ekwesịkwa ikpu ntụ. Emela ka iritechaa. Emela ka ijiri ụzọ ahụ ghọrọ ike onye nyere gị ọrụ. Ihe akọchatakwara n'agịga ite na-alakwa n'agịga ọnụ. Onye nyere mmadụ ọrụ bụkwa onye hụrụ ya n'anya. Ike na-adịghị gị ịrụ ọrụ gwa ya na ike adịghị gị ka ọ ghara ịbụ ihe amanyere gị amanye. Ịrụzie ya etu sọrọ gị. Ejila aghụghọ arụrụ mmadụ ọrụ maka na ihe ọ bụla mmadụ mere na ndụ a
nwere otu ụzọ maọbụ ibe ya ọ ga-esi wee gabachigata azụ. Nwa na-amanye mbụrụ n'ọma ahịa ama ebe nne ya si wee nọrọ. Ọ bụ ya ka nkapịa ji wee si anyịrị si esikwala isi, maka na ome mma mekwara n'onwe ya. Ntị adịkwa ya gazie.